Tata bụ nnọọ afọ akpọkọ ụmụ chi afọ na mmụọ niile na-eri oke n'afọ ka unu bịakwutere anyị. Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Chukwu ọma, anyị si gịrị bụ otito, ka otito niile, ka ọjịja mma niile, ka ịchị isi niile, ka mbuli elu niile dịchasịara gị bido n'ebighị ebi n'ebi ebi. Chukwu ọma, ana m echekwa ụmụnne m niile ndị a all over the world n'ọba aka gị. The friends of the temple, the children of the temple, the members of Ọdịnala Restoration Evangelical Mission and the consecrated group. Chukwu ọma, ana m aga ọfọ na-asị ndụ ndụ nka nka n'isi ha dum, ebe a bụ na ebe ha nọ all over the world. Chukwu biko chekwaba ha. Ayọ m ogologo ndụ na arụ isi ike n'isi ha dum. Enye ha ogologo ndụ, sinye ha ihe eji eleta ndụ anya, sinyekwazie ha gari ofu bụ ego, maka na anọ n'ụwa ego. A sị Chukwu biko chekwaba ha. Ndị nọ n'anị mmadụ, Chukwu cheta ha ka ha weta ihe ọma dị na mba werata n'ụlọ na ha kụrụ ụdị ka onye kparịa nụ. Chukwu ọma, ana m aga ọfọ na-asị na ndụ ha ga-adị, na ha ama nwụchu, na ha ama efuchu, ha ama anwụ na anwụọ, na ha ama efu na efuwe, na ha ga-acha ka anyanwụ, ha ama ada ka anyanwụ, ha ga-ejere obodo nara obodo. Chukwu ọma, ka aka ya ama ha jijiji anya ama ha. Nekwa ndị enwe nne enwe nna, Chukwu biko bụọrọ ha nna. Nekwa ụmụ nwaanyị ajadu, Chukwu biko cheta ha. Nekwa ụmụ nwoke ndị rugoro oge ịlụ nwaanyị mana ha enwere ego ha ji alụ nwaanyị, Chukwu bulie ha elu, mee ka ụzọ ha ga-elu ka ha nwee ego ha ga-eji wee lụ nwaanyị. Nekwa ụmụ agbọghọbịa ndị alụbara di, Chukwu biko cheta ha, nye ha di na adịghị ka ibe na-agbawa obi. Chukwu biko cheta ndị nọ n'anị mmadụ, ndị na-achọ pepa, ndị na-achọ dọkụmentị dị iche iche. Chukwu biko bụọrọ ha nna. Chukwu biko chekwaba ha n'otu n'otu, ndị enyi anyị niile, ebe ọ bụ na onye ọbụla nọ na nsọtụ ụwa niile wee lota tempụl wee yọọ ayịyọ, biko gbatara ya ọsọ enyemaka. Anyị akpọkọọ ndị ajelu nke Chukwu, ndị na-eji oru na-eji Igbo, ndị na-eji oru si na tempụl, ndị aka na ndị egede, our ancestors, biko gọzie ụmụ gị all over the world. Mee ha lụọ ka ha lụta, ha chụọ ha chụta, ha gbuo n'ihu ka ha gbute mma, ha gbuo n'azụ ka ha gbute mma. Ee, ihe ọma dị n'elu ya dara ha n'ala, ọ dara ya pụrụ ha ome ka ụwa were anya ha wee fụ. Chukwu ọma, onye echeche ihe ọjọọ ya eme ha, onye a ma onwe. Chukwu ọma, a sị na akakaka ya ma ha na jijiji anya ma ha, a sị na ha ga-ejere obodo nara obodo, a sị na ha ga-adịkwa zite echi, maka na echi adịghị agwụ agwụ. A sị na ndụ nka nka nna ya n'isi ha, si na onwe ije ọjọọ nwoke kwuru na nwaanyị kwuru n'isi fa na ọ gaghị eguzo. Anyị aka nsoro okwu ọjọọ ọbụla e kwuru n'isi ha dum. Onwe onye si ka o jee ije ọjọọ n'isi fa, o jere na ọ ya ejere osi ọnwụ na ejere ya nwụrụ, maka na azụ gburu onwe ya tinye n'ọnụ agụ ya, onye ka ya ajụ ihe mere ndị ya. Ekpere. Ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. Go all over the world, dominate and be a winner. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie.